Ihe nwanne nwere nwanne ya nke aga n'ụlọ kọrọ ya onye ihe nwanne mere nwanne ya nke aga n'ụlọ kọrọ ya onye chai Igbo dị ụtọ ihe nwanne mere nwanne ya nga agarịrị ụlọ kọrọ ya onye Ndụbụisi ya dịrị gị mma Ndụbụisi wisdom ekele m gị ya dịrị gị mma udo dịrị gị Izuchukwu ya dịrị gị mma Chineke gọzie gị asị m he tokwele unu nga ọjọọ ịhụ n'afọ a abalị ọfọrọ ya agwụ ọ ga-amara unu mma ọ ga-adịrị unu mma n'ụtụtụ na eke ọ ga-adịrị unu mma na ori ọ ga-adịrị unu mma n'afọ ya Rashima Naka you're highly welcome yes you're highly welcome ya dịrị unu mma ụmụ Igbo ebe ọ bụla unu nọ udo dịrị unu ana m ekele Nze David Nze ya dịrị gị mma nna sorry Eze David ya dịrị gị mma Eze King David King David udo dịrị gị my brother udo dịrị gị King David Ugonna ya dịrị gị mma ahụkwara m oke nwoke okara aka onye kachi ori sakwa ha nwa nwoke okara aka onye kachi adịghị onye ka Jehova nke usuleke ndị agha nna ahụna m nwanne Jona ọ na udo dịrị gị ụmụ Igbo chai asị agadi nwaanyị na-eji hụ na-eji abatala m kwa wụ unu echerele ya hụ ya chefuru echefu otu agadi nwaanyị tekpụrụ ụra n'isi ụtụtụ kpọmkwem echefuru nwanne m nwoke Uche ya dịrị gị mma Uche Chukwu kere ya dịrị gị mma Uche asị m Chineke gọziere m gị ebe ọbụla n'ụlọ asị m onye nwaanyị gbaa unu ụkwụ ọma nye unu aka nchawa unu anụ na ya dịrị unu mma ụmụnne ụmụ Igbo ebe ọbụla n'ụlọ unu wụda cheke
asị m unu ka onye na-eme dị mma ya gaziri ya. Ọnwa nnụnụ nwoke ọwụ Chifu Eziokwu Ndụ nke mbụ n'ụwa niile. Anyị na-akụ ya n'ihu akpụkpọ, anyị na-asị ndụ mmiri ndụ azụ. Mkpọmkwem anyị na-achọ ka anyị na-ekwu ya n'Igbo, na-asị ka anyị kwukwula Igbo n'ihi asụsụ anyị ndị a chọrọ izu nchala ohi. Echefukwe nwanne anyị nwoke ọ dị Nelson. Ana m asị gị ya dịrị gị mma nna. Asị m ebe ọbụla n'ụlọ ya dịrị unu mma na Eke na Orie na Afọ na Nkwọ. Mmiri agaghị izogbu na anwụ agaghị achagbu unu. Ya dịrị gị mma nwanne m John, ya dịrịcha unu mma. Ọwụ ya Nwandụ, ya dịrị gị mma. Asị m udo dịrị unu ebe ọbụla unu ịhụnanya nọ n'alụ na afọ abụla ọfọla nkeji ole ma ole anyị akwafe ya ha kwa ọhụụ. Ana m asị udo dịrịcha unu nna ya ụmụ Chineke. Asị m unu abịala, unu abịala, unu abịala, unu abịala. Unu amarana na obi dị m ụtọ taa. Echefughị m egwu unu n'ọnwa nnụnụ nwoke Chifu Akwawa Eziokwu mmụọ. Akwafu ya Chifu Eziokwu bụ ndụ nke ụwa niile. Ebe ọbụla akara eziokwu ọha anyị na-eji ekwu. Ikpe mara onye na-akpe ihe ikpe mara nne ya ma nne ya, onye ahụ agabere. Okechukwu echefukwe ndị Okechukwu nwanne m nwoke Monde. Ana m asị ya dịrị gị mma nna. Udo dịchara unu ụmụnne unu mba ukwu. David, udo dịrị gị nwa ọma. Dominicia, ana m asị Janet ya dịrị gị mma. Ọ dị Richard nwa nwoke Okraka ewu Richman nna. Ewu Richman, udo dịrị unu. Ana m asị ya dịrị unu mma. Nje onye nwa Mezi, ana m asị ya dịrị gị mma. Nne kpọtara ya otu nji kpọọ ya biko gbaghara nwanne gị. Ma onye ara si ya jizi onye ara ya chikwu ọzọ zabara ya n'ọnụ. Ana m eji ohere na-asị unu na-abịala, unu abịala, unu abịala, unu abịala, unu abịala. Asị onye kpọrọ nkumadị onye zari onye ahụ adịghị ọwụ dị mkpa. Ebe unu nụrụ olu m na-agba abata. Ana m asị ya dịrịcha unu mma nna. Kinsili ogbe nna, udo dịrị gị nwa nwoke. Obites watch nwa nwoke na ụmụ Igbo wukwa nna oke mba. Unu ahụ naanị igiridi ba m hụwa nga ka Chineke biko meghọta asụsụ ma nwanne meghọta gbụcha m nwa afọ Igbo, nwa afọ Mbaise kpọmkwem. Nne na nna m gwụcha ndị mba 5. Mpaghara ezinihite unu amara n'ebe ọwụ. Ọwụ ebe ahụ ebe echi mụọ Biafra son ewu kpọchi nna ya, ewu kpọchi nwanne m nwoke Biafra son. Ana m asị ya dịrị gị ma nna. Biafra wụ ọya wee ebe anyị nọ, ọwụ ebe anyị nọ. Omee Osita, ana m asị ya dịrị gị mma. Udo dịrị unu ụmụnne. Chimgozi chara m unu na anụ na Roland Kizeto. Ana m asị udo dịrị gị Roland Kizito, udo dịrị gị nwanne m Philip. Chineke gọzie gị nna. Unu agbagwojuole m na-eme ya adịzi ka m ga-iwe yi m na-akpatadịghị lazụ m yi eyi m ihu efe nna. Ya dịrị unu mma ụmụ Igbo. Anaghịọ Chukwu. Ya dịrị gị mma nwanne. Asị m ebe ọbụla unu nọ, ya dịrịcha unu mma. Unu anụ na ụbọchị Nkwọ, ụbọchị Eke, ụbọchị Afọ, ụbọchị Orie. Ọ ga-adịcha unu mma. Abịala m ọzọ taa. Nwanne m nwoke Chifu Eziokwu Ndụ nke mbụ. Asị m abara m unu Dante. Nụ amarala na ha emere n'ụbọchị ukwu. Ihe ukwu mere n'ụbọchị ukwu. Enwere ekele m chọrọ inye tutu m agawa. Ana m eji ohere a na-ekele onye isi agha nke ụmụ Biafra wụ Maazị Nnamdi Kalụ. Ana m asị ya dịrị ya mma. Eso m na ndị kpọrọ ya oku oge Uche ma ọfọ gbara alụkwaghị m. O ji aka ya asa ya agbaala alụkwaghị m. Menyocha ahụ anya lee ya. Emebigidere m otu ihe onyonyo nwee otu m ji nwụọ ọkpụkpọ oku ma hafụ ya gawa. Mesịa agakwa m ịbịa mfụcha ya n'ihe anyị ji aka ya nga o rere. Onye gara agha ịlụchabela agha ga-achịsa egbe gị chịsa mma gị laa adị m emeriele gị. Mana kelere m nwoke a wụ Maazị Nnamdi Kalụ n'ụdị pụrụ iche na ụbọchị echi gara aga. Otu o ji bịa were nnọọ amara ya bịa gosi mbụ Igbo mbụ ụmụ Biafra sị na
ebe oke ọkpa na ebe dimkpa nọ nga ebe dimkpa nọ oke ọkpa ji ebi ya. Ana m asị Maazị Nnamdi Kalu udo dịrị gị nna. Ana m asị gị iwu dị ike, iwu nwa nwoke kara aka amụchiri gị ike. In fact ndị mụrụ gị mụchara gị aka. Ana m ekele Chineke elu isi gị n'ihi nwere amara pụrụ iche. Maazị Nnamdi Kalu ị nwere amara pụrụ iche. Eme m na-eji akpọ gị wụ olu ogbuligwe, ya wụ tọnda, egbe eluigwe, ikwoghalị ya tom ebe niile amawa jijiji. Ana m asị ya dịrị gị mma. Ahụrụ m echirile na echi Biafra emene ahụ ọnụ white afọrọchala gị n'agba. Maazị Kalu nwayọọ adịghị ihe anyị mere. Ọ karịkwara na ije Naijiria, ije Biafra siri ike, mana ana m asị Chineke gbaa gị ume nna. Ana m eji ohere a na-akpọku ndị ọdịlaka ụmụ Igbo, ndị isi ihe gbagotechara, ma ndị nọ n'amị, ma ndị nọ na polisi, ma ndị nọ na civil defense ka anyị, ma ndị nọcha na Navy, ebe ọbụla unu nọ. Asị m unu ohere na nwa nkịta unu n'aka. Unu ahụ na otu a nwanne anyị nwoke awụ Maazị Kalu ji ma egbuo bịa hụ na egbu karịala ụmụ anyị. Ya sịkwa na adị onye anyị na-egbu na ọwụ ka anyị nwee ike kpuchi ebe ka anyị. Biko nyekwa nene ha aka. Ị sọkwara ịhụ nwanne gị asị gị egbe, a ga-esi mgbọ agwụlala m egbe, ga-ele egbe gị mgbọ agwụla ya, ga-eme ka ịhụ ha anya. Mgbe m na-arụ ebe emere m onye isi ebe a na-eji onyonyo na-enyo ndị niile ebe ọbụla enwere ụdị ihe anyị na-enyo, ma ị ga-eme ka ịhụ ha anya, ma ọ wụchaghị ihe dị oke mkpa ga-elefuru anya gị. Mgbe ị ga-ehụ nwanne gị wu nwa afọ Igbo, nwa Biafra ji egbe nọ, adịghị egbe o ji, adịghị mma o ji, adịghị onye ogbu, ọ nọ na-aga ije na-asị ahụ chọrọ hụ achọrọ. Asịkwana ị ga-egba nwanne ole otu iji agba, asịkwana gị igbu ole otu iji egbu. Unu ndị awụ ndị amị, ndị okpu akpụrụ akpụ a, bikone chifu ehụ eziokwu wụ ndụ narị unu arịrịọ. Bikone unu ahụ na ndị nchekwa Maazị Nnamdi Kalu chekpere echiche chefuru anyị. Ana m arịọ unu arịrịọ so unu nyekwa aka. Anyị chọrọ enyemaka unu. Lekwekwe na ụmụ a niile fụrụ anyị ha fe ezinụlọ ha bịa were ndụ ha igbo je sụọ aja eji hụ na ndị ọzọ dịrị ndụ. M kpọrọ ha ike mgbe echi wụ ndị nnọchiteanya Jizọs n'oge ka anya, ndị ji obi ha were akọla uche ha were mmụọ ha niile fọ ịchụ aja, ịhụ na ndị Igbo dịrị ndụ, ịhụ na ụmụ Biafra dịrị ndụ, ịhụrụ asụsụ niile asụghị ahụ n'ime vidio ihe onyonyo ewefere ahụ, ga-ahụrụ na Biafra bụ mba ukwu. Anyị emepekpụwala ndị mmadụ ha aghọta na onye Mbaise onye Mbaise nọ n'Owerri wụkwa ndị Mbaise wụkwa ndị Imo steeti wụkwa ndị Mbaise. Na ịhụ nwanne gị ga-amara sọ ọwụ otu mmadụ. Ịnụna otu m ji asụ Igbo ma hụ onye Anambra sọwụ nwanne m, otu m gị sụ Igbo ma hụkwa nwanne m onye Rivers steeti ma ịsọwụkwa gị nwanne m. Bikone anyị emepele, anyị wotu mba, anyị wotu mkpụrụ mmadụ, ihe gbagwojuru anya wotu asụsụ. Hụkwana ihe m na-ekwu okwu awụ ndị a ji egbe agawa, ndị mmanwụ kwu aji pọmpashọn wụ ndị egbe, ndị polisi, ndị amị, ndị nevi, ndị shicha n'ala Igbo, ndị ụnụwụ ndị ala Igbo, ndị Igbo. Unu amara n'ile aha ihe ga-ahụ ya aha hewu Njọkụ, aha hewu Eze, aha hewu Emeka, aha hewu Chidimma, aha hewu Chikwudị Ụtọ. Ịhụkwana nwanne gị nwoke egbu nne mara na so onye gburu egbu ka ihe fuole. Bikone dịka ndị a ga-efụta ịrụ ọrụ ha, unu egbukweni n'egbu. O nwere ndị wotu mkpụrụ nwa nọ n'etiti ha, enwere ndị wotu mkpụrụ anyị ji ahụ ụzọ nọ n'etiti ha. Ọwụ na-afọra ha ka ahụ na ndụ dịrị, ndụ adịghị ụtọ ebe ụlọ anyị ụmụnnu, ndụ adịghị ụtọ. Onye hụ eziokwu ya kwuo ya, ndụ adịghị ụtọ. Olee ebe anyị ga-eka ụzọ,
anyị ga-eke ebe ụlọ ihe ahụike, anyị ga-eka na ndị rụrụ ọrụ ndị akwụ ụgwọ ọnwa, anyị gakwana ka na anyị nwere ọkụ, anyị gakwana ka na anyị nwere ahụike, anyị gakwana ka na anyị righị nri dị mma, anyị gakwana ka na anyị enwewa mmiri dị mma. Ole ka anyị ga-eka? Ole ka anyị ga-eka? Unu ahụrahụ ejila ndị pastọ niile ji gbaa akọ na-achụfu mmụọ ọjọọ n'ụbọchị ọbụla n'ala Igbo. A na-achụfuru anyị mmụọ ọjọọ, mmụọ ọjọọ, mmụọ ọjọọ, mmụọ ọjọọ. Ka agagharịa were mma agagharịa na ezinụlọ gị, egbuo ya n'ala, gwa gị na gị gwuo ya. Asị gị gwuo ya nga nke ọ nọ, onye nọkwara nga asị ihe nọ nga hụ na ihe nọ n'ime ala nga isi ọhọ gị gwuo ya. Igbuo ya, wefara gị ihe pawuda gụọ ogo, agwa gị so ụmụ ekele liere gị. Na ya wụgịrị otu obodo si dị, otu obodo si dị. Ya wụ na ana m arịọsi ike. Unu ahụ na ndị nọ n'isi, biko na ndị a niile wụ ndị ọdịla aka, ndị a niile wụ ndị amị anyị. Anyị nwere ndị amị na wụ ndị amị, anyị nwere ndị polisi, anyị nwekwere ndị nevi. Ndị a niile mkpụrụ ole anyị ha anyị ma sa na-ehichaghị nne, amara na m sa na-ehichaghị nne, mana oke ahụ n'ụha, biko asịkwana gị je gbagbuo nwanne gị. Lekwe n'anya ma mgbe ma ọ dịghị egbe gị ahụ ọsọkwana ịkasị mgbe ahụ m weyiri ya mgbe adịkwaghị ya ịsọkwana ime ka adịghị onye hụrụ. Ụmụ Igbo agafee. Bikoni, bikoni, bikoni. Onye isi agha nke obodo Naijiria ebe ka ihe agaghị ịga n'ebe ahụ ga ahụ na ndị Boko Haram ewerechala ya, mana agbachiri ha nkịtị. Ya wụ bikoni, lefekwanụrụ ha anya, lefekpụ n'ihu anya, lefekpụ n'ihu anya ndị amị anyị. Bikoni, biko n'ụmara na ndị amị anyị nwere bụ ụlọ anyị, ndị agbakọtacharala okwu ha ijiri nne. Unu mee ka ha ile ihe onyonyo a. Oge anyị n'ọgbu akwụkwọ oge marụ gị jefụta gbuo ya bịa sị na dọwa ya ka onye ama ahụ. Ole ihe ejila ọla awụghị ya kwuru ya, ole ihe ejila m na-agaghị ikwu ya, ole ihe ejila o ji awụ nwa mpekele marụ dịka Kalụ ga ikwu ya, ole ihe ejila o ji awụ ya ga ịka, ole otu ọ ga-eji wụrụ na ma ọwụ gị nwatakịrị onye nyere ikikere bịa ka eti ndị nche. Ọkaha ya na Afara Ukwu, ọkaha ya na Abia steeti, ọkaha na Ụmụahịa, ya bịa wụrụ na Eastern Region Network. Unu makwa hụ ya wụ na ọwụ ha ga-eka. Ya warịrọ m na-arịọ ndị Igbo, bikoni onye ọbụla nọ n'ozi ya, bikoni gee ntị. Ahụra m na ndị Igbo anyị nwụ ndị mpompo, ndị marụ ndị mpompo. Achọrọ ka ahụ sa ha kara, achọrọ ka ọ wụrụ na ha eshila ọnụ ha fụta. Ịhụ n'aka oshigị gị l'ọnụ, ebe ọla esikwana gị l'ọnụ, were ire gị gụọ eze gị ọnụ. Kporukwe n'ala ma lewe anya, kporukwa n'ala ma gewe ntị, kporukwe n'ala lewe otu o si aga. Ọwụghị na ọ ga-awụ ihe onye isi ruo mgbe ụwa agwụ. Biko arịrịọ ha m na-arịọ gị. Ihe m ji iwe n'ebe Uche Mọfọ dị awụghị na Uche Mọfọ si adịkwaghị onye isi ya na-awụ, kama ihe o ji wute nwụ na Uche Mọfọ fụrụ jee mepee ụlọ ekwurekwu ka ya bịa lezie onye ahụ ọwụ onye second in commander mịarụ ndị okwu bekee, onye kacha onye hụ ahụ niile, onye sotere ya bịa tụgharịa were onwe ya n'ala ka o jee wuru onye isi ka ya ka adịkwaghị onye o were aka ya nyewe onwe ya ọda ọhụ ọ fụtara. Ọya uhe m ji sị Uche Mọfọ emekpe ha ya egwe ka anyị ga-ekwu ya ehike m, biko gwa m ya na nna oke enyi m onye ọbụla wee na-ekwu eziokwu, onye ga-egwa m ha ọjọọ mere ọwụ ya wụ oke enyi m nwere n'ụwa. Na anụna asị na Uche Mọfọ gbatụrụ sị na otu eji emewe adịkwa ya gbatụrụ nọkwara nga ọ nọ na-ele anya ewe onye isi ọdọ, onye osote ihe, onye ahịa na-arụ ọrụ na-aga ya wụkwanụrụ onye ọdụ. Nwanne egwe m emeghị ha ya. Kalụ ekpebi echi si ụmụnne ike agwụla ya. Na ahụ na-agba osa ya agbaghara ahụ ọnụ ọcha n'ihi ọ chụwajiele ihe Biafra akpala ahụhụ. Ohi nwụra nwoke akpaga ile ya anya ga ahụ na onwe na ahụ ọnụ ọcha
ya sadịkwaghị ka ya laa na eweta otu onye ọzọ bịa nọnyere ya onye ọzọ abata onye ọ maara ga-enwe ọrụ otu dị mma abata ya nwere onwe ya laa jee zuru ike na-ele anya na-awụghị ka efu ji emepele huki ya egwu anya ga-ekwe ya n'ukwu ha anyị nọ n'ụwa onye kwuo uche ya mana ịhụrụ onye ka ga-efune ga-abịala mbịa legharị anya bịa hụ na ndị niile wụ ndị fụrụ ndị ihe na-akalụ soro ụkọ ọrụ gbara ọsọ ndị a niile wụcha ndị kpọgha kalụ ahụ ọjọọ ha bata ha bịa legharịcha anya oche ha chọrọ ha ma chọrọ ha arịfụ ha ejele kalụ bịa wee ya chawe ya dịka mma gburu ya igbo na-egwu onye ọbụla chọrọ iwe onye isi onye ọbụla chọrọ ka ọ wụrụ ya ga-eka onye ọbụla chọrọ ọ wụrụ ya ga-ekwu mana ụmụ igbo gee ntị oge anyị nọ bụ oge ọjọọ ya wụrụ ma ọwụ ha ọbụla wuhe niile mere eme ka ị ga-ekwu enwere m ha ga-ehụ gị eleghara anya ndị polisi anyị gee ntị ndị kọstọm anyị gee ntị ndị ha nwaanyị niile anyị nwere ndị ọgba mgbu anyị niile gee ntị o nwere hụ n'oge hụ na-elefuru anya unu ahụ n'aka ebere gbuo ndị ọkụ isi lara bịa were aka ha ire anyị sekuriti ebụla anyị n'okwuru okwu unu nọ n'anya unu hụ mgbe abara bịa ile ndị nche lala igbo nna akem unu kwuru okwu ịhụ n'aka kalụ were gbuo asị m unu meene anya unu ahụhụ ọbụla meene ntị ka adịghị hụ n'ụhụrụ ka ndị a nwee ike rụọ ọrụ ka ndị ka anya nkwane ka kemgbe nkwụlụ ụwa mehụ dị ka ụwa mehụ na anyị nwere ike iwefụta ndị ụmụ okorobịa ndị ọkpacha ndụ ha n'aka obi akpa ha mma ha n'ogbugbu ụwa mehụ ndị ka fụta n'ese agaghị gbuchi nwaanyị isi mkpe agaghị jele nwaanyị gara ịkpọ ụgụlụ ọrụ ya jee chafe isi beri ya na ma ọwụ gbuo ya ma ọwụ repụọ ya biko ka anyị nyere ndị a ikikere ha ịmaghị ọrụ ndewo na ọya ihe m sị m agwa unu taa biko na ụmụ igbo bikoni anyị achọkwaghị n'ụka dịka emere n'obi igbo emenwe ya ma ọtụ iwe onye uwe ojii iwe onye amị ịnọ n'ọkwa gị gbagotere ka mụ ka ị ga-ewetere gị ojii ya ele agaghị mma otu ije eme ya ga-ese mgbe agaghị je gbagbuwe gawanị n'ụlọ jele ndị mmadụ hi ụra pụfahene mmewe ihe na akaji gbawa ihe na ọkpọ gbuo ihe na mma gbuo buja sawa ihe bikoni ndị igbo ka anyị wekwenere na ndị ọzọ mara ahụ ndị Boko Haram enwee na sekuriti hi ahịa ga-achị gị ebe ahụ ndị bi ebe ahụ ga-eme ahụ anyị na-ekwu akwa nwere ndị ka efere n'ile mmanya ndị mmadụ ureghe kwurichaa ya dịgịrị mere ana m ejikwa ohere a na-akpọ ndị gọvanọs anyị niile ndị gọvanọ niile bikoni ndị gọvanọ bikoni ndị gọvanọ anyị ebe niile ulu nọ biko gee ntị nwa anakwana anwụ nga ọ chọrọ ahụ ya ndị Igbo sị na onye ji ihe nwata wee ya ka elu aka ṅụọ ya ewere ya ajụjụ awụrụ nwata ọ gakwa emughere anya ruo ma aka ji ṅụọ onye a ji ihu ya ọka ya lara elu nwata nwere ike adịkwaghị ma ọmụ anya ya rahana bifo ga-ewetu aka gị ndị gọvanọ anyị gee ntị gecha ntị bikoni anyị ma hụ n'ụchụgha chifu eziokwu ndụ ma hụ n'ụchụgha ada onye bịa n'afọ n'ọnụ ụlọ narị manụ asị obodo afụrụ otu onye eze naanị nọ ọwụ onye nwere mmiri na ọṅụṅụ adịghị mmadụ n'ebe ahụ ya wụrụ ma ọwụnụ naanị unu baga na-egbu sarin unu nwee ọkụ unu wụnụ kpaa jen unu aka ma list unu aka ya lekwu gbagba unu na-aṅụ ihe juru oyi ala ahịara junction gịhụ nga ahụ ụmụnna anyị akpịrị akpọcha ha nkala ha ahụhe juru oyi ha gaghị enwe ụmụnụ gbafere fim n'ụzọ jọkwara njọ ga-abịa hụ a na achị ngali gaa hụ na ụmụ anyị nti akpacha ahụ ha ga-enu ụrụ unu mụnụ gbafere fim unu chedekwesị ọwụta ụwa
ọwụ ọnwụ itoolu ahụ mevuru onye ọbụla gị ịhụ na agbuo ya oshigunu n'ọnụ fụra unu nye nkwado ndị Igbo ndị chịga ndị gọvanọs anyị senetọs anyị nye na nkwado mekwena na anya ka unu ahụ ha emeghene mekwena na anya ka unu ahụ ha emeghene nyere nne Kalụ aka nwoke akpala ahụhụ nyekwenene ya aka ụgharịrọ m narị unu ndị Igbo biko ndị niile mmehiere biko gbagharanị ikpere m nọ n'ala biko gbagharanị ndị niile mmehiere gbagharanị ndị niile ka ilu mehiere gbagharanị okwu ọbụla o kwuru gbaghara ya nwa na-anaghị eji anya ọma achọ ọhụ egburu nne ya biko gbagharanị ana m arị unu arịrọ gbagharanị unu ahụrụ ụmụ okorobịa anyị ndị afụranị ndị abịbe ịchọ otu a ga-esi mee na uhe ụdịrị anyị bikoni ana m asị unu arịrịọ ha m narị unu so unu leene ụmụ okorobịa kwụ ọhịa n'ukwu anyị amara na unu chọrọ akpa unu mana unu achọọla ya unu shikwe na local government chairman unu aba as gọvanọ unu eshikwe na gọvanọ unu na-achịcha afọ asatọ unu awugoro chọwakwa senetọ or house of rep unu shikwe ebe ahụ unu na-evu ikpeghe local government chairman unu nọrọ unu eshikwe ya na-evukwa ikpeghe na gọvanọ unu nọrọ unu eshikwe ya na-evu ikpeghe ebe unu chịgagbuo unu shikwe ebe ahụ na-alọghachikwa na gọvanọ ụmụnne anyị mgbe ahụ ọ gakwa ịmụ anya unu ewetu aka unu ya wa arịrịọ m narị unu bikoni eji m aha Chineke nke usu nke ndị agha larị unu arịrịọ ya n'ihi o doro m anya n'ozugbo unu ọwụrụgodi unu anaghị aga ụka unu anaghị aga ụka unu wụcha ndị chọọchị were kwene na Baịbụl ka ahụ n'ogoro mgbe ahụ nnu na-amaghị ekpebele wuru ndị a ji sari na-agawa nwe ma were ya mara na-ese nwanne wushi anaghị arị ala ọnụ mara na-ese ụmụnne wushi anaghị arị ala ọnụ mara na-ese hụ ebere nwanne unu yo ya mekọ unu n'obi ọwarịrịọ m narịọ ndị gọvanọ anyị oshigo unu n'ọnụ fụta ọ dị mma otu akwa na anyị nwere n'onye awụ nwa okorobịa awụ nwa nwoke a mụsiri ike wụ Kalụ onye a Chineke eshila aka ya na-eyi egwu bekonene nyekwena ya na nkwaro otu ụka ashi ebe ka anyị fụta ọwụ otu m na-eji aka kem na nna ya ọdịkwa anyị nwe otu ụka akwani anyị nwee n'otu ụka ke ụwa niile ụmụ Igbo ebe niile anọghị ha arụ ụmụ Biafra niile ha esi Chineke adịghị ọkụ anyị nwere adịghị mmiri anyị ndị anyị agaghị ahụ anyị fụta biko ana m ejikwa ohere a na-arịọkwa ndị nze na ndị chiefs na ndị eze niile nwere n'ala Igbo ebe niile unu nọ n'ihi ama m sị ha amaghị ọwụ mkpekwuwe ndị Igbo ama m sọ ọwụ naanị ndị Igbo ndị nwe Biafra pọtụ he mkpa akpọgha ndị Igbo aha wụ ndị Igbo anyị na-awụkarị ndị na-anọ n'isi nga ala ekwu ya ọtụtụ n'ime ihe na-emechi ọnụ ọtụtụ n'ime ihe wee nye ha ụta akpa ikpeghe ha baala m ụlọ ha jee zụrụ otu nna ma abịaliwere ihe ya nọ n'amaghị ha gbuo ya ha kpọọ ndị mara ụma gbuo ha ihe nye ohe ọbara ya ụmụ were ọbara ihe nye ohe isi ya ma ọwa ọrịa ya ụmụ were ji eriri ha evuru ikpeghe anụ je rie mgbe ahụ ha emechi ha ekwuru nyogawa arịrịọ ha m narị unu bikoni ndị nze ndị eze ndị chifu ebe ọbụla ụlọ na ndị kọmuniti leaders ebe ọbụla ụlọ ịhụnaka Kalụ wetere unu nyekwena ya na nkwaro ewukawu ka irere vootu gị ịkawu ka eje gị 5,000 ga-ele vootu gị ree ya bịa ka kpọwa ishilọkụ chibọgịlabịa anya ma ọzọ na-asị na ụzọ adịghị mma eletrisiti adịghị akwụbekwala anya ụgwọ ọnwa 14 penshọn anyị fukwele gee ntị ọkwagbuo lekwekwu ya ndị adịghị ma bịara ha igbu mmadụ adịghị ma bịa ha igbu ndị mmadụ onye bịakwa n'igbu m
ọ gaghị igbu onwe ya ọwụ ya unu nye na ihe nkwarụ ọwarịrịọ hem narị unu arịrịọ hem narị unu ndị nze ndị eze ndị community leaders market leaders unu ahụna ha emeghe ụmụ anyị na Lagos Chineke nna ebegidele na-akụ anya anaghị unu ahụna ha emeghe ụmụ anyị na Lagos eresicha ahụ shọpụ ụmụ Igbo akwụ ụgwọ gbam ngwa ngwa kwụchara ahụ ụgwọ shọpụ niile gbam ha kpọchie ahịa gbam a ga-erechi ya ha kwụọ kashi kpam ngwa ngwa kwụchara ahụ enye ha abalị abụọ ma atọ enye ha otu afọ ma abụọ abịa ma ikpele isi nye ha akwụkwọ so onye ọbụla si ebe afọ abịa ma ikpele isi kụrụ ha rigirigi kụọ rigirigi kụọ rigirigi kụọ rigirigi kụọ ọtụtụ oge eri ya ihe ọbara mgbali elu nwụọ chai ọtụtụ oge nọta ire ahụ ọtụtụ ebe ire akwụ ọtụtụ amaghị ha na ha ememe ọ dị ha emeghe ndị Igbo unu ahụ ọnọdụ ka ebe ọbụla herụ abịa sị unu ma ha mere ebe unu gbaghara anyị nwekwara ha mere ebe a unu ma ha mere a ga-egakwajenye unu ebe ọdọ nna unu nọrọ n'ebe ahụ ndị Igbo abịa kelewekwe jenye testimony na chọọchị Chineke kelee dịrị gị anyị agala ha agakwaje gbazinwe ego bịa gbara akpa gawa ebe ahụ jee leekwa ala tụghakwa ala rụzacha herụkwa otu afọ ma abụọ abịa nyekwa otu iwu akwụkwara ndị Igbo kụrụ ha kụricha ihe niile ihe nweta ihe ije ka ọwa otu ije ka dị akụrie ihe niile ha laghachikwa na zero gịnị ka m na-agwa unu ọwụ ngwa ahịa anyị furu efu unu agaala na seaport unu agaala ebe ala ji agba ngwa ahịa asị m gị nwe ohere gado ebe ahụ inwe onye rụwa nga ahụ je jụọ ya ngwa ahịa anyị fuo iche ka anyị vụrụ anaghị afụra ịhụ nga ala kpọrọ anyị ahụ ikpe ga-eji fufura ngwa ahịa ga jụọsi igburu mmadụ ihe ndị a niile ụcha ihe ndị a ga-erụrụ aka enwere ụdị ụgbọala gị ivute onye isi nọ nga ahụ esa ya nwee ka ọ chọdịghị mmego ole imefuru ya sị ka wuki ga-ekpige ihe dị mma na ụgbọala iwedere ịma ha na ha ewere ya echere m oge gara aga m si France tige enwere oke onyonyo m tiri sị ka aga m eli ya ụlọ nna unu ma ihe mere ejikwe m otu onye amị site Lagos na-eme ụgbọ escort ka onwe ike lado na-eje n'ala Mbaise amụ m unu amarana na onye custom fara ụzọ sọwụ ke ma ahụ ka ya levu ya racha onyonyo niile ya sị ka ya lewe onye amị ajụọ ya sọ lepụrụ otu iji ewe akakpamụ asị m ilu eji onye amị ka o nwee ike hụ na ha laduru n'ụlọ n'udo na ahụbele m ụdị ihe dụtala ụwa onye ndị customs ọka keghị gị iwe achọdịghị ha ịma ma onye a ma ọwụ ụtara ahụhụ weta ya achọdịghị ha ịma ma ịtụtara ya ma afọ ole tara ahụhụ achọdịghị ha ịma ọ na ọma anaghị mma ụka ahụ mma n'aka iwe gene ntị ndị Igbo mana anụwa n'ihe ka awụ isiokwu n'ụbọchị ọzọ mana taa nkwe bịawa ikele nwa okorobịa akara aka wụ Maazị Nnamdi Kalụ na ije ọ gara ọ hichala ụmụ Igbo ụmụ ụwa niile anya mmiri ndị beghe otu uche ma ọfọ ji fụọ jee gbaa alụkwaghị m ọwụghị na ọ gbara alụkwaghị m na ọ nọ onye ọzọ anọ n'ọnọdụ ahụ ọ nọ ya la egekwana ka onye ahụ ekwuwe mba ọ gara jee mepee ka ya oge ochiri na onweghị Ndubuisi oge ochiri na ovu ha ọjọọ n'obi oge ochi ha na o nwere obi ụcha n'ihi ịbịa anya obe anya bịa lewe bịa n'agbanyeghị otu o ji ekwu ya ịbịa leba anya bịa were nwayọọ bịa kọwawa iji ya wa ahụ chewe ya were amamihe chewe ya gaa hụ na a ga-ajụ ya ajụjụ here nne a ga-eji kpọfuru uche ma ọfọ tutu ga-ekwu a ga-ekpọfuru ya kporuo ya ala bịa jụwa ya ajụjụ a na-ajụ ya na-edi ya ede n'ihi ha o mere adịghị mma onye hụ eziokwu kwuo a na-amasị nọ nọpaghịrị ya n'ọchị ahụ nwụọ mba o
mmadụ nọgide n'oche ya wụrụ ma ọ nakwaghị eme ọfụma ya fụ onye ọzọ anọchikwa oche ahụ mana ọ ga-enọ nga ahụ na-ele anya mara ka o mekpere mgbe ahụ ọ na ya n'aka ole emekpe ha mgbe ahụ ọ na ya ọ gaghị awụ na ịnafụ mfụọ n'ọchịchị ọ gafụra na anafụ ya gọvanọ ihe dị ọha nafụrụ ha gọvanọ na Supreme Court nwanne m nwoke oke enyi m kara aka ihe dị ọha nwoke ọma obiọma anafụ ya ọchịchị mbụ Imo were nye ya n'aka ndị anọrọ na kọt were ya nye Hope Uzodimma ngwana ama ihe dị ọha bịa declare Imo steeti Mbaise mụrụ m sị anyị ga-awụ Imo steeti anyị enwene lokal gọọmenti ka anyị enwene steeti ka anyị ọhụ ị chọrọ ịgwa m ọwụ ha ahụ o mere ya wụrụ ma a na-afụghị ọchịchị ma ọ wee fụọ ga-eje ego ebe ka gị jee fọm otu ke gị anaghị eme ya eme nọrọ lewe anya Goodluck Jonathan ka achọfuru ya la ọchịchị ọwụ na-amaghị sa achọfuru Goodluck Jonathan ole ihe o ji lọhụ ha mgbe ahụ bịa sị na Biafra anya ala ya wụkwara nwa Ogozi ya wụrụ Goodluck Jonathan awụrụ nwa Ogozi na Aso Rock uwu na-ama ahụ ha ya ole ihe o ji fụra ha jee hiwe obodo gị ya n'ihi ụba ha ya anaghị eme ụdị ihe ndị emụmụ nna m ọha m ji esi uche ma ọfọ ha o mere adịghị mma ha otu ahụ o ji mee ya ọ dị mma ọ gaghara ije mepewe ụlọ ekwurekwu o kwuweje ụka kemgbe ohu afọ kemgbe nnụ afọ mma ya ọ na-ekwuje ụka ya nọkwanarị ndị ọzọ kwuwe ya gewe gboo mmehie ọwụ mmehie mee mmadụ leji anwa nwa ya nke ya ọwụghị ke m ga-eka nwa m anaghị eme ya eme ọkwụ ụmụnna ndị kwuwere ụka ọ ga-igewekwana ka ekwue ebe ala ekwute ha ya eje nye ihe ndụmọdụ na otu ala eji ekwu ya ọma ahụ otu ala echebe eme ọwụghị efuche emepe ka ya bịa lezie obe ahụ ọ nọrọ nnụ ọfa afọ na-ekwu na-akọmandị ndị mmadụ ya jewuruzie ụgbọ okwu nye ya ọma ọjọọ na-enyekwe ndụmọdụ nye ndị ọzọ ụmụ Igbo ebe ọbụla n'ụlọ unu emekwele n'otu a ọ dịghị mma ọ dịghị mma mmụọ ọjọọ ndewone n'aka ahụ ihe ọzọ m na-aghaghị rụrụ aka unu ahụrụ ụmụ okorobịa ndị afọrani gene ntị amaghị m ihu unu amakwana m ebe unu shi mma na unu ụmụ okorobịa afọra ebebe chụgharịrị adịkwara onye ọ ga-ewu ya ghara na efra ịnọ na ya ana m enye unu ndụmọdụ a gene ntị ma na-eji echeta onye nwụrụ anwụ ọwụ ma ndị dị ndụ anakwaghị eme ya gene ntị egwe ka anyị ji ekwu otu ahụ ọ bụ nje asụghị ala Igbo ịhụ na ụmụ okorobịa lunu fụtara lunu nwere obi unu fụta bịa ebe ịrụ ọrụ a kalụ kpọrọ oku unu aza unu afụta ịrụ ọrụ a gene ntị unu ahụkwala adịkwaghị ma ahụ ekwe kpọfuru unu kwefụta wijiji onye yila nwanne ya kpeghị ikpe ala unu aga je were mma pịakasawa ya ahụ dịka ndị kebakasị nara eme onye ji n'ebe ya ji ụgwọ ya fụta ya bịa kpọrọ unu so n'obi akparara ya ụgwọ ọwụkwaghị ihe m hụrụ otu m ji elewe ya ama m otu ọlaechi adị na m kwekwuwekwu ya gbuo asị m mgbe ọ ga-eru ka onye ọbụla jee hụkwa onye a o mebele gbuo mana o nwere ike imewe enwere enye gị ike a na ọkalụ were na-enye unu wekwere ya arụ ọrụ ahụ agwara unu rụọ ịhụ na ọnkụ gị yila mmadụ nwee ụka ala agakwala jesa ga-ewu onye nche onye cheghe nche n'ala Biafra gaje werezie ọnọdụ ahụ kpọta ndị akpa obi abịa lụọ nkụ gị kụwa ahụ ga-ewekwe ntị o nwekwara ike ime kama ha nkwekwu ya gbuo ka onye ọbụla lebakwa ya anya ụdị ya ịhụ na alụ akpụ unu ji obi unu fụta ebebe ha m were unu fara iji ndụ unu gbo chụọ aja ịhụ na bikoni unu aghọkwala ndị ji ekpe ụgwọ na-aba unu na-arị aba onye azụrụmahịa 1 million chọbala ịkwụ m ụgwọ abịa kpọrọ unu na-ewere mma tokoye choko jiri uniform see eke goda ndị a wedekwaghị ihe dị nche unu na ndị Naijiria soja ọ dịkwaghị ihe dị nche unu na ndị amị ọ dịkwaghị ihe dị nche unu na ndị polisi a na-asị ye park there where is your particulars gị weta ya elecha ya anya asị na penti nọ na moto golo otu o ji mee ananaghị ego etighị ya na akpasị gị je hụ onye isi ọ dịkwaghị ihe dị nche unu na ha ọ dịkwaghị ihe dị nche unu na ndị kọstọma anọchiri ụzọ ịgbacha ngwaahịa gị na pọtụ kwụcha ụgwọ niile ga-ekwenye gị akwụkwọ ikikere kwụọla ya hefere ha agwaghị sị ha ịkwụrụ agwụ ha ikwesịrị ịkwụ ha evuru moto gị ọ ha evuru ngwaahịa gị adịkwaghị ihe dị nche
na ọ dịwụ na ndị a nọ n'okporo ụzọ customs, ndị a nọ n'okporo ụzọ ka ndị nọ n'ọfịs eme ahụ ịgbacha ahụ ndị oishi nye gị akwụkwọ sị hụ ya gbara wezi ihe ga-evuru ya lọta, ndị ka nọ n'okporo ụzọ anara gị alecha anya ha gwaghị sị ego ole iji gbaa ya, ọwụ hụ ị kwesịrị iji gbaa ya. ya wụ na onwe ihe dị nche na unu na ha mana m otu a unu ga-emewo bikoni ịhụ n'otu unu ewere ike ala ike awụ ike furu iche ọhụ enyere unu amara awụ amara dị iche enyere unu Kalụ were nye unu ekpekwana ya na nsogbu, unu ekwekwana ka echitela aka unu ka ọchawa ya kpọwasị Kalụ hụ na ndị nyere anya unu anwakwana na nwa echitezie n'aka unu gbuo a bịala eze Kalụ ka egbufọrọ ya ha egbucha ya pee. Gekwene ntị ndị ala unu ndị a ji obi unu niile fụrụ ịrụ ọrụ a, ana m arịọ unu arịrị ebe ọbụla unu nọ bikoni unu ekpikwenna Kalụ ihere, unu ekpikwenna ezinụlọ unu n'ihere, unu ejikweli ya achụ mbụbọ, unu ejikweli ya onye ka egbafe onye ka unu na ya nwere nsogbu kemgbe nnụ afọ ole ma ole gara aga, ọwụ ha wohere unu ji ime ihe ndị bekee na-akpọ revenge. Bikoni unu fụtara ụmụ okorobịa m hụchara m akpa obi unu karịrị akarị, even unu nna egwe m onye ụjọ dụwara m na adịghị m egbu unu ji, adịghị osisi, ọ dịghị mma m hụrụ n'ụkpa. Ahụrụ m akpa obi unu, ihu unu jọrọ njọ ọjọọ, unu obi adịghị unu ụtọ, but n'ime ha niile unu ejikweli ya jee lee ndị ataghị ahụhụ, ndị a niile ataghị ahụhụ, unu abịa iwu ya gbuo so unu lehi wetuo ihe n'ala, unu gosi ihe unu ụdị ike. Bikodịnị unu emekwele ọrụkwakwa n'ọrụ ahụ otu ahụ eji gwa unu nga aha si unu kwụsị nga aha ịhụ na nga ahụ onye isi unu gwara unu rụkwa ka enwekwana ha dị nche unu na ndị ọdọ, ka enwekwana ha dị nche unu na ndị ọdọ. Onye akpakwala mma saya jeje dọọrụ nga dọwa ọrụ n'afọ n'ime ọnwa ole ma ugbo a ma ite rụọ ọrụ ugbo, onye ke nwanne ya dowe ka ọ na-abịa je kpọrọ unu ndị sekuriti Biafra netwọk unu afụshia unu afụshia unu aje were mma jee gbuwe ndị mmadụ, ma unu apịawa ndị mmadụ akpa ụkpa, ma unu ahụ nwa agbọghọ ka oyi nwekwuru otu o ji yiri efe, unu hụkwara ọ dị seksi, unu hụkwara ọ gbawara otili ya agbawa, unu hụkwara dịkwa gị ha o ji ighela ara, unu achụwa ya si ya sit down here, kneel down here, stand up, do this. Gekwekwana ntị ọkwa gị ha ekwekpe unu, ma unu hụ onye ka lara isi ya dị otu a unu akpọwa ya Chileke ịnọta isi gị dị mgbe akpọrọ nga anyị kọọ gị isi. Gekwekwana ntị ọgwụkwa gị ha ekwekpe unu, ha nkwe na-arụtụrụ unu ya aka wụ omene mbụ omegbawa ahụ ndị anyị wụ eme onye ụlọ kọndọktọ ya hụ wala ife aka. Ha nkwa agwa unu ha awụ adịghị ama o gwara o mekwe naanị ka ugwu dere na ahụ m Igbo na netwọk savisi unu ga-enọ mee ka unu nwe ugwu ọwụkwana unu hụ moto vujuru ivu na-agbaju na-akwụsị ya polisi anọkwaghị akwa ya, unu anawazi ego aka azụ akpụ unu nye unu 1000 unu si driver go akpụ unu nye unu 50 naira opportunity abala unu ji egwu ndị mmadụ wayo, unu ji anaghị ego. Gekwekwana ntị ma awụkwaghị ha ekwekpe unu, mekwenu ka ugwu dịrị nwoke a kpọga Kalụ. Ndị iro nwere karịrị akarị nna nwoke ka ahụ siri ike Kalụ sifere ike juru ndị iro ya, ma nwoke nwere amanụ nwoke in fact Kalụ ewu nwata ewu dimkpa anyị gwekwaghị eziokwu ya wụrụ ma achọ gị hụ gị na ala ụmụnna a ga-ekuru gị ese lagbanyere onye okomarụ gị lafọrọ na mụnụ ọgwụkwaghị ese nta ese ka elu lihigere ewu dị ike. Ndị iro nwere dị karịrị akarị, ma ndị iro n'otu oji ojiji, ma ndị iro ndị na-ahụ otu oji sụọ bekee, ma ndị iro ndị na-ahụ ya otu oji chi ọchị, ma ndị nọ na-ahụ ya otu oji kwuo okwu, otu oji di na nwunye ya, otu oji chiara nwunye ya ọchị. Adịghị ndị iro nwoke ahụ chief nwa ya
adị mgbe m na-aga otu a nkeghere ma ndị na-ahụ na otu o ji aka ije ọhụm ma ndị na-ahụ na hụrụ iro na signature ya ma ndị hụrụ iro otu adịghị m na-ahụ agụfụbara ana mba ụlọ m echeghe ana m anọ otu anya nwa na ọla elu m na-echeghe gbasara nwoke agbọghọ Kalụ. Ana m echi ya cheele m ya n'ụdị niile mgbe m na-aga na-ahụ ndị mmadụ na-ekwu gbasara ya. Ana m eche ya si onye wụ nwoke agbọghọ Kalụ. Enyi oke gana na YouTube jele anya ma niile nọ na YouTube wụ Kalụ ma jụwa solo onye akpọghọ Kalụ olue nwoke akpọghọ Kalụ unu ahụ na ya emeni ya ha ọ gbala ahụ ọnụ ọcha nga ovu ivu ụwa niile ya vuru ke ndị nọ n'ụlọ ya evuru ke ndị nọ na mba ya evuru ke ndị ka ọwụkwa ndị otu ịla ha ịrụghị ọrụ ya evuru ihe niile achịkara ya kụghalisi Kalụ. Mana n'ime ihe niile jisi ike nwokorobịa chiga ịgbaga umenna na-arịọkwa arịrịọ wụkwaghị ndị ọbụla gị gharala ịma na uhu ikwe hiwe hụ awụ iwe onye obiọma inwere obi ụcha inwere obi mmadụ ọma m na-akpọ ya mmadụ inwe obi chara ya hụ mmadụ ya enweta obi ọmịiko ọhụụ kpatara iji na-eme ihe ndị a ọhụụ kpatara iji na-alụ ọgụ a ọwụghị na inwetaghị ya na onweke m n'ihi onwedogodo ihe inwetere na ahụ ka nwere ike ime ịkwụgwọ ụgwọ na ụdị ihe ị hụrụ na n'ije ka nwanne onwedogo ịmakwa hụ echi ma ndị ke nọ n'ụlọ ma ndị ke nọ na mba ka nke ndị ke nọ n'ụlọ ị na-akpọfụta ahụ ị na-agwa akpọfụta ahụ si nna ụzọ adịghị mma ịsọ ụzọ ahụ ihe chọrọ ị ga-akwe onye si ị ga na-akpọfụta ndị nọ n'ụlọ bịa na biko na ha otu esi ọwụtụ a otu ihe na-echeme ya Kalụ rụrụ ọrụ dị egwu ya ọsara amamihe sachaa ya ụbụ ụzọ sara ya onye ọbụla ga-ewere ntị safụta kpụchaa ya ndị nọ n'ụlọ aghọtawa n'ihi ndị nọ n'ụlọ ịgwachakwa ha elu gwacha ha ala sị ha na ego ji vootu maral elekshọn ewere ihe mmanya n'ime abalị ha nara ha sị ka ha hụrụ na ahụhụ rie ya ọwụkwara echirila ọba agba adị hụ na-emere adịghị egwu ka ọ na-atụfuru n'ọnụ ya wụda obu ụzọ ndị nọ n'ụlọ anarịa ndị kefraf anarịa ndị grad skuul anarịa ndị prọfesọs anarịa ndị injinias ndị vụcha digrii niile ọrịa wacha ha ma Kalụ nwoke ka ewu dị mkpe nna ya Chineke gọzie gị ewu jiri aka nga iji anya wụrụ gị ọkịrị ịnụna anya wụrụ gị ọkịrị Mr. Kalụ ya dịrị gị mma n'okwu m wụ ndị ụmụ okorobịa afụtara anyị ana m asị unu biko unu adọkwala ala nna unu agakwala jee lee enyi unu nwoke jee kpọrọ nwunye ya ma weji unu gawa unu ga-ahụrụ onye mme unu akụwasa moto ya onye mme unu akpụrụ ka ya ịhụnanya wụrụ ma enwere ndị akala abụ nọ n'etiti unu onye ahụ gakwa jee gbanwee biko ịhụna ndị akala abụ eleghị anya unu ahụ nwanne unu ngo ọlọhụ ole ewerezi unu kwara ngwa ọlụ unu aghọọ ụdara ga-avụ avụ n'onwe ya n'isi biko arịrịọ m na-arịọ na ụmụnne n'ọrụ ọrụ jerụ saa n'anya mmiri adịghị m unu gara ya ijiji lụ ụmụ nwaanyị anyị ijiji ma abuse adịghị ma unu gara ijiji ilehi jije kparị ha unu fụtala ime ahịa unu hụ nne na nna anyị Igbo ndị agadi unu achụwa ha ọwụkwa ihe na-aghọta ma ọwụ hụ na ụgara ka unu wọdụrụ unu n'echiche na hụ na ụgara ma awụ iji ime ka ndị iro ghara ịbara bịa lee ndị anyị bịa laa ahị n'iyi unu agakwanaghị ịghọzi ndị iro ahụ agbaghara ọsọ unu abịa wuruzie ndị iro ahụ biko arịrịọ ha narị unu agakwanaghị ewu na unu nọrọ ya gbuo unu nọrọ ya gbuo ha ga-akpụwa unu abịa jee nye ihe ndị bekee na-akpọ signalụ otu a ga-eji gawa n'ụlọ jee kpawa ndị otu unu aka chief nwayọ
aga m ekwu ụmụnne n'ihi ihe m kwekwu ya amara na m sọ ga-emecha mee ndị anya anawo ndị wuhi na-eme ha anaghị ha emechi ya agawa anaghị achọ ka ya wụrụ ma ọ naghị aba ha onye kewu onye isi gboo eleghị anya echirile ọ nakwaghị arụmọrụ eleghị anya kalụ enye ọfụta na ọ dịkwaghị ma omeghe otu eji gwe ya ya sị ngwa onye ọzọ fụ onye abata onye ka ha fọje were ihe niile ahụhụ niile ahụ atara ha otu ejighị magide nga anọ ha agaga njem ha oje were ya jee nye ndị ga-ebịala ozugbo ha emkwekwuwe ha awụ ka unu pụrụ ntị unu aka anafụghị ọchịchị nga nọ anafụghị onye isi wụrụ onye ọrụ gewekwene ntị anafụghị onye isi wụrụ onye ọrụ ọwụ na mgbe ọbụla ga-ewu onye isi nwaanyị o ji awụ na ị ga-awụ managing director nwaanyị anafụghị onye isi wụrụ onye ọrụ ga-ewuru permanent secretary nwaanyị ji awụ ya permanent room ma ị ga-enwu for what ewurukpu permanent secretary wefụrụ gị ị ga-aga ewu temporary secretary ọ dịghị ma mmehie ihe dị mkpa wụ na ọrụ ahụ ị kwesịrị ịrụ arụghị unu kwụsịtụ na ịmakwa ndị anyị wee makwa ebe m gụrụ akwụkwọ adịghị ihe m ji eme ego hụrụ gịrị gụrụ ọkwa 6 feet 4 abalị abụ ka atọ ịhụọ n'ebe mmadụ nwụrụ ị nọrọ na hụ nga mmadụ chọghị ịnwụ ịhụọ n'ebe ahụ mmadụ chọghị ịnwụ ya rụ m ịhụ bele asọ ga-adị mfe ma mkpọrọ gị bịa ebe m na-arụ ọrụ ka ị bịala ahụ mgbe mmadụ leji nọgide asokwu bele ga-abịa hụ onye ahụ multi-billionaire ga-abịa onye ahụ prọfesọ ga-abịa enwere ike nọ na mmadụ anwụọ na ịnụrụ ya na ntị ịhụọ n'ebe ọ nwụrụ laif nọrọ n'anya gị legiri anya rumu onye ahụ ekubere ume ọ dịrị mfe ma kpọrọ gị bịa ebe m na-arụ ọrụ masị gị bịa lewe anya ịhụ mgbe mmadụ ji mgbe ị ga-enọ ume ikpeazụ ala fee kpọọ ekpe ya ka ọ gakwaghị emegharị ahụ ka aghọta ha na-akọwa na demewu ụhụ ji dị mkpa na ị ga-ewetu onwe gị n'ala wetu onwe gị n'ala ka ọrụ ahụ ịrụrụ afọ abụọ afọ atọ afọ anọ eleghị anya onye isi ewefu gị gakwa na ije wuru onye ọrụ ọgharịrị m na-arịọ gị agala ji were ikritisize nkọcha ịkọrọ gị ebe a ị ga-akọrọ gị ebe a ha ekwewefu m awụkwa ka gị quiet gewe ntị gị quiet ma lewe anya gị quiet ma hapụ onye ahụ ya wefụta hụ akara aka ya n'ime ọrụ ahụ ọwụ oke ebe ekpujiri mekweta no ewefula gị nga nọrọ lewu ndị ọzọ anya mara otu eji ha arụ ya akara aka ga-awụghị akara aka m human beings are unique mmadụ dị iche iche biko ni ọgharịrịọ m narị unu ndị igbo ibe m biko ni ọgharịrịọ m narị unu asị m unu ya dịrị unu na mma ya dịrị unu na mma udo dịrị unu unu mba ukwu jisikwe nna ike otu ka anyị nwere ka ọ ghara ifere anyị nkọcha n'ihi ile anya gbuo ụmụ nna anyị ndị yoruba amaotekwe were adala onye nụnụrụ si eji ya kụwa ahụ apịala ahụ ndị mmadụ mma ndị yoruba nwere ọhụ onye ji ahụ egbue ịhụ n'aka ya anya ke ndị Boko Haram kpunu hụrụ sa anaghị protect ndị ke ha ma ndị gọvanọ ha ma senetọs ha ibechakwa akwa ebeghị ha wụ ọ politikal adịghị ihe eji ahụ eme ya wụrụ ma akwa ebeghị ha dị mma sọ ebe ahụ ọwụhụ ike olee ihe eji ha adịghị achọ na etekiri olee ụdị ihu ewu hụ evughị olee ihe mere na eji olee wọ plen ndị ahụ azụghị eji emegịrị ije lee Boko Haram ebe ahụ bọmbụ ya n'ime oke ọhịa Chineke n'ime oke ọhịa ọ dịkwa onye bi ya ọ na-anaghị ịga ebe ahụ jee shite ebe ahụ ire ya ọkọ gị otu nkejila ole mejilala agaghị ikili ahụ ọhụ egosiri na ọwụghị ahụ a chọrọ ya wụ na unu biko kwenene ha bịala ebe akwa na haus na-ebe akwa na-ebe adịghị ha ebeghị ha amaghịsị adịghị ha eji ahụ eme amaghịsị ọwa akwa ihu abụọ amaghịsị politiks amahụde ikpeghe laga ebe ahụ amara na ahụ emeghe egwu unu kwenewu ndị Igbo ekekweru na ego unu agaghị ike enyekwa unu mmanya agaghị enye unu ebi na a na-apasị emoshon ọtụtụ mgbe na anaghị akpa unu eme ya unu lekwekwana ike anya jisie ike jishirunike ike ka otu a naanị m hụrụ na ndụ m otu a jishikwe na mekwe naanị ka otu a wụrụ otu biko nyere nkwara oke ka nke ka a gakwara igbuchi ụmụnne anyị onye ka eme ihe ọjọọ pụfụrụ ya amaghị ikpe n'ọha onye ọbụla ị hụrụ ga-aghere nile ndị ala ile akpọfara onye ọbụla fụrụ anyị ama m onye ka lụwọ na-adịghị eji ntị anụ
na mar inwa afọ ya asa gị mmiri right away ọ chọdịghị mma ya gbụọ were ọnụ gbụọ ga-agba ya wụ na ike ọ dịrị unu n'echiche na ndị a niile farani echere m na ọ yọchara ha yọcha echere m na ọ sara ha mmiri echere m na o ji super glue bịa rapawacha ozugbo ihe ha kpapara otu ngala echere m sị adịkwaghị ntụpọ ndị a nwere ọ ya wụ m chere ya wụ m Igbo ka anyị nye nkwaro ka anyị kpuchite ndị anyị ka anyị wuru onye nche ụmụnne anyị n'ụtụtụ n'ehihie n'abalị udo dịrịnụ ọka akwụkwọ nwanne unu Chief Eziokwu wụ ndụ nke mbụ ndị Igbo sị ụfọ ji fọ ụfọ mbara ala afọ ndị Igbo sị taa abụghị ka echi bụ ndị Igbo sị na mmiri ọbụla zowere n'izowe oge eri ya agbabeghị ya dịrị unu ma nna ana m ejikwa ohere a na-ekele ndị a niile wụ ndị gawala my page Chief Eziokwu wụ ndụ ma ndị ka ga-egakwa na my YouTube channel Chief Eziokwu wụ ndụ na-aga na-enye aka n'ịsọskraịbụ m ana m asị udo dịrị unu ma ịhụ ha m ga-ega na YouTube ị ga-ehụ m ahụ na my YouTube channel ana m asị ya dịrịcha unu mma n'ụtụtụ dịrị unu mma n'ehihie ha anyị kwuo ebe ka anyị dị mma unu ahụ na ọkụ ala enwe mgbe ọbụla m chọrọ m agbanyụọ ya mgbe ọbụla m chọrọ m agbaghe ya otu m chọrọ ka ọ dị n'ala nna unu ahụ n'ụzọ m na-aga me na-ahụchiri anya n'anya m ụgbọala otu m chọrọ ka ọ dị n'ala nna unu ahụ na otu ọla eji awụ mbawa meme ụzọ m eghorocha ọnụ otu m chọrọ ka ọ dị n'ala nna ala Mbaise mụrụ m n'ala Imo steeti otu ahụ otu m chọrọ ịhụ na otu ọla awụ fonu m rafuo ha akpọ m na fonu sị chief adị fonu ha hụrụ nga ọwụke m mesi ọwụ ya ma agaghị enye m ya otu m chọrọ ya rafuo na afọ oru onye akpọrọ ya akpọ nwanne ya si lekwa m ji ya ọ dịkwana ma ọ ga-esi nye m 1 million nye m 100 million tutu ga-ewedi ya ma ọ gakwana gị iji fonu ahụ bịa jee lee akaụntụ ya saifonu ya biko ya wụhụ ahụ wụhụ egbe ka anyị chọrọ ọwụdị ndụ nwa Chineke ụhụ a na-akpọ nwa Chineke ọwụghị gadị chọọchị ọwụdịghị so rabarabaraba ọwụdịghị mewu nwa Chineke ịhụrụ wallet nwanne gị nwoke hafuru ne ga-ele mepee ya ihe nọ n'akpa gị 100 naira ga-emepe wallet nwanne gị hafuru na ihe nọ n'akpa ahụ ga-awụ 10,000 or 50,000 ga-ere onwe gị lee onwe gị wetuo n'ala inwekwere 100 naira ọhịa naanị iji gaa kpọwa onye ahụ si ya nwanne nwere onye wallet ya furu were wallet gị nna lagbe owu ya wụ nke ga-enweta ngozi ọhụụ nwa Chineke agara m na ala Obizi n'otu restaurant n'afọ ole ma ole gara aga jee riwe nri ha oge m na-agba ọkada na-agba na-aga anọkwa m na defense na-agba na-aga ihe na-ada ọrụ m nọ o nwere otu ihe mere ehi ahụ ana m echefu ehi ahụ achị m na-eri akpụ ihe m na-eji eri akpụ ihe chifule eji eri na anụna awụ m nwafọ Igbo akpụ ihe m na-eji eri ka ahụ mma m kọrọ na ọrụ anyị oke m na-eji eri nlakwa ụlọ ihe m na-eji eji ma eri ihe ọdọrụ mgbe m na-alọwa akpụ the best akpụ one ihe m na-eji eri ma weba n'otu ebe ụlọ oriri si nwaanyị nye m na akpụ ha enye m ole ofu unu nwere ihe sọ ofu ha biko nye m na ofu ha nye m iri m ya na azụ ndị kara aka ma erie ha enye m aga nọ m gaa ahụ na-eri otu nwoke oyi babari gabara mgbe nwoke anyị babari ọwụ onye Igbo unu maka ndị Awụsa na-awụtu n'ala ya ekporo n'aka nri m na-eri o richala ya afọ mgbe ọ fụrụ n'otu oche ya n'akụkụ enwere otu akwụkwọ nọ akpa ojii plastic bag black o dowere n'oche ahụ nwoke afọọla ma bịa lewe akpa ahụ ma suspect ya sị nwa dị ka awụ ikpere nwanne m ele akpa ahụ weta ya gawu ego hipụ ego karịrị akarị ma ele kwọcha aka m ngwa gbara je chọwa nwoke a ma bịa chọta ya ebe ọ nọ na ebe a na-azụ ihe eji emeji ụlọ ha na-eji emeji ụlọ ya wụ building materials
na ma gaduje kpo ya sị nna ikwu bịa biko enwere hem si ma jụọ gị kpakalata ya bịa sị nna ikwu biko ọwụ gị enwere akpa gị furu ni ya ma onwe ya aka na akpa unu maka akpa akwa ndị Awụsa papa gị gaa unu amara n'otu akpa dị ya dị ya bịa cheki onwe ya sị Chineke ego ya n'ole ya na-adịkwa ya mesị ya ọga nna ikwu biko iwe were gị ọ gị nwe akpa lee ya bakalata ya sị ole nga m hụrụ ya mesị ịhapụrụ ya ebe erighị nri mgbe ahụ ị bịara ịhapụrụ ya n'oche ka ọzọ ahụ fụọ lekwa akpa gị were ya emepe ya lee ya anya ego niile nụ ya zuru otu ahụ ọ dị unu ma ahụ ịgbagwojuru m anya nwoke ajọ m sị m ji aṅụ mmanya mesị mba m ji aṅụ sịga mesị mba m ji aṅụ Igbo mesị mba ya sọ ọhụ ejila m ji wetere ya ego a ya sị m agbalịala ya balahu ya sị ada ego ya ji ebe ezughị ya ji eru ufu ụlọ ya na Krismas ya jụkwana m sị ka ahụ m na-eji aṅụwụ pure water jụkwana m sị o nyere m £1 sị m ji ṅụọ ma ya sị ngwa nwanne ma he mere ni ngwa were gaje zụrụ otu aba mineral ka ile eji aṅụ mọmọti na aṅụ jụkwana nwoke onyere m ya ha ọ jụrụ m nji aṅụ Igbo mesị mba nji aṅụ mmanya mesị mba ole nji aṅụ sịga mesị mba ya sị m na ọhụ ahụ ejila m ji chọta ya wetere ego a ka ewu na asị na m ji aṅụ ihe ndị a m gara iji ya jee riwe ihe m na-eje eri mana ehi ahụ ma aladu mma m nọ ndụ mgbe ahụ m agakwuje mma m lụlọ ọgwụ ya sị mma iwe dị m na ya jụọ m ole ha sị mama imagine nga m ga-agbafara gị uji meje riwe ihe nga dị otu a enwere onye m kpụtara ego ya ma je chọrọ nwoke anyị ya ka mụ ka ọ ga-ekele m sa ma gbalịala ya jụọ m nji aṅụ mmanya mesị mba nji aṅụ sịga mesị mba nji aṅụ gufu mesị mba ya sọ ọhụ ahụ ejila m ji wetere ya ego a sọ adịghị ọzọ kwuru sọ ha ewutere m sọ gara esekwana m ma gbalịala onumahe nne m kwuru ai nwaanyị ọma ya sị m nna mesị ya sị ha ya rụrụ ha ahụ nwa Chineke eji arụ ma ọ kwụrụ ụgwọ ma ọ kwụ ha ụgwọ ma o kelere gị ma o kele ha imezuole ihe ahụ gị lachi gị kpebere Chineke ya ga-egozi gị nna nwa m mma m abakalata m sị nwa m mgbe a gara Chineke gị gozi gị unu ahụrụ otu ka ahụ eji ma abalahụle mụlọ m sị mma kwuru eziokwu so ọ ụdị ndụ m chọrọ ka ọ dịbụla anyị ọ ya uhe m chọrọ ka ọ dị ebe ka anyị ịwụrụ onye nche nwanne gị ụmụ Igbo ya dịrị unu mma agaghị m ịbarakwa ọzọ na izu ụka na-abịa abịa ọrụ m enwere ka o si adị ma ọ bụla m nwere ohere m abata m nwee ohere m abata menụ na ada ntị gwaghị ọkụkọ si ya tụwacha aka ahụ esi mee ya abụba na ya n'ahụ agaghị fụ ụfụ ya dịrị unu mma mana ka ịka nke jisie ike na-asụ Igbo jisie ike wụrụ onye Igbo amụsiri ike erekwela asụsụ gị enwere otu nwanne m nwoke m gara jee leta ụmụ ya na-asụ asụsụ oyibo kparapara ma jụọ ya ndị anadịghị anụ Igbo ya sị ya chọghị ka ha nwee accent anyị achọrọ ka ụmụ na-asị dị ka ndị bekee ma akpa enyi oke ya sị awụ nwa afọ Igbo ha eji mụọ m ọkwana ya ihe m ga-eso ihe m ga na-asụ mgbe ọbụla ọ dịghị ihe m ji eme eji m akụziri ndị bekee Igbo nna mbịa ma jụọ gị sị ma aha gị ọgịrị ha jụọ ma ọgịrị mesị m gwa repeat it what is your name aha gị ọgịrị ọwụ n'asụsụ Igbo ha mụta ndị Chinese na-akụziri ndị mmadụ gịnị ga-emekwa na gaghị mụta asụsụ Igbo nwanne sụwa Igbo wụ heavy ịnụ na Igbo wụ dachike ya dịrị unu mmụmụ Igbo heku na atọla m na ya were na ihunu nwere kpọrọ he were na ihunu nwere kpọrọ he nna hụhụ ọbụla ị nwere n'anya ịnụ na ya dịrị na ụmụ Chineke ana m asị taa bụ Okechi bụ taa ụbọchị ụka ana m asị lee anyị dị ndụ taa wụ abalị 13 n'ime afọ Disemba 2020 anyị ga-anọgide rukwe otu mmemme ha n'afọ na-abịa abịa ana m asị ndụ ji ndụ ede mmiri akpala ma azụ anwụra ya dịrị unu mma I love you chimgozi unu ọkakwa nwanne unu nwoke ọ bụ Chief Eziokwu wụ ndụ nke mbụ n'ụwa niile ndewone